The Academic Foundation ekwupụtago amụma agụmakwụkwọ n'efu nke afọ 2024 maka ụmụ akwụkwọ nke ebumnobi ya bụ ịkwado ụmụaka ụbụrụ ha na-agụ nkọ ma ha bụ ndị onwe ike ọha gburugburu ala Naịjirịa. Ya bụ foundation bụ ndị kwupụtara nke a n'Ọka n'oge ọ na-agba ndị nta akụkọ kpọkọrọ ụmụ akwụkwọ ka ha gaa na akara www.igahaf.org malite n'abalị 3 ọnwa Juun gaa n'abalị 20 ọnwa Juun afọ 2024 ka ha wee tinye ihe na ya bụ online application maka ụmụ akwụkwọ. Chibụzọ Obidike kọrọ akụkọ a ka o si gaa. Ya bụ onyinye ịgụ akwụkwọ n'efu bụ nke emere ka ụmụ akwụkwọ ndị nọ na junior nakwa senior secondary, ndị nọkwa na mahadum. IGAHF and Academic Foundation bụ otu onye na-enyere mmadụ aka wepụtara, bụ Ignatius Agụowo bụ otu nọrọ onwe ha, bụrụkwa otu na-akwado mmụta nakwa otu ndị enwere ka ọra ha si ebi. Ya bụ otu bụ nke mgbadoro ụkwụ n'inyechi obodo site na amụma ha na imekwa ka obodo bụrụ ebe dị mma site na inyere ọkachasị ndị obodo ha nakwa ndị ọnatarachi ụmụ akwụkwọ, inye ha onyinye ịgụ akwụkwọ n'efu. Ka ọ na-adụ ndị nta akụkọ ka onye executive secretary nke otu ahụ bụ Peace Chukwu kpughere na ịgụ akwụkwọ n'efu ahụ bụ ohere ndịrị ụmụ akwụkwọ na ngalaba 36 steeti dị na Naịjirịa, ebe ọ bụ Abuja ka a ga-anọ nye ha ya bụ nkwado pụrụ iche. Ọ kpọkụrụ ụmụ akwụkwọ nọ na skuulu dị iche iche ka ha tinye akwụkwọ ma dụkwa ndị nke nọ na ụlọ akwụkwọ ndị ụka nakwa ndị nnọrọ onwe na-akwụ obere ụgwọ akwụkwọ ka ha tinyekwa na ya bụ ngwa. Ọ gakwara n'iru ma kọwaa na ndị dị uchu n'isonye na ya bụ amụma ịgụ akwụkwọ n'efu bụ ndị ga-emetụ aka n'ihe eji mara ha bụ www.igahaf.org bụ nke ya bụ otu bụ ndị ga-enene ya ọfụma ma wepụtakwa aha ndị ga-esonye na ya bụ une. Nwaada Chukwu kwuru na ya bụ nhọpụta une ahụ nke a ga-eme na secondary school bụ nke ga-abụ English language, mathematics nakwa Igbo, ma kwuo na ndị nke nọ mahadum bụ ndị nke a ga-anwale na use of English, Igbo language nakwa imerime ihe ndị ọzọ. Ndị a ga-ewepụta afa ha ka o si kọwaa bụ ndị a ga-agwa ha ka ha bịa na Ọka, Anambra steeti bịa mee ya bụ ule, ma kwuo na ya bụ ebe a ga-anọ tinye ya bụ ule bụ ebe a ga-agwakwa ha mgbe ọ dị n'iru. Ọ kọwara na ndị mere ọfụma ma bụrụkwa ndị ga-enwe pass mark na ya bụ nnwale bụ ndị a ga-akwụrụ ụgwọ ya bụ ịgụ akwụkwọ n'efu site na akwụkwọ nke obere ma ruo na nke a na-akpọ mahadum. Ọ kọwakwara na ya bụ otu bụ nke ga na-akwado imerime ndị mmadụ na afọ 2024.